Daalụ anyị kenekwa. Biko gị kọwara anyị afa ya. Afa m bụ Ajuluchukwu Osaka, nwata nwe ndidi nwa awele. Yes. Ọ bụ nke unu mesinsi na-agbagharị. Kedu ndị afa ndị bụ ndị otu a? Ndị otu a bụ ndị Egbenu ọba Onitsha. Kedu ebe a na-alụ n'Onitsha? Ebe a na-alụ n'Onitsha bụ na ha bụ ndị a bụla ebe a bụ ndị vanọdụ ife a na-akpọba bụ ndị soja igwe gboo oge gboo maka na ọ bụrụ ọtịta ka o bido nọ ndị gboo debele ya ndị debele ya gboo anabasigo onye isi anyị gboo oge ndị ọmanya akwụsị ọbọ punch so na ndị isi anyị wee megide o wee bịa lu bụ ose ọnwụ ije wee na-agbadata etu aka isi wee na-agbadata chali Osaka va ọnụ oro odigbo epu ndụ awụdụ epu ndụ Chieka na Erika ma ngụbaba ma edeba ogbuagụ Erika o dị ogbuagụ n'ụmụ ụgbọodogwu eri nne ndị a ebughị ya. Kedu ebe a na-eme tata ka ebe a na-eme tata bụ ọgbalido maka na tupu ọgbalido a na-eme evu ihe arụgarute arụ nwa ọ na-abụ olu oge igwe ga-agba ọbala igwe enye ọzọ ụkwụ na nlọ wee megide ụbọchị eze ga-ewepụ ụkwụ na nlọ na-abụ ụbọchị ọgbalido ụmụ ase wasịa ji egbue nkịta egbusie ya bụ nkịta ụbọchị a na-egbu nkịta ka a na-ebido amụba okoma na Chukwu debele igwe o wee si na-arọ baa na-arọ ma ọ bụ ndị ichie ume ma anyị bụ ndị Egbenu ọba Chukwu debele si na-arọ wee baa na-arọ anyị nwa bụ ndị Egbenu ọba na-anọ n'ime ọbịa achụta anụ bute oge gboo ibulie igbuo nnukwu anụ ibulie jee na bịa igwe welu nke ya ibuluzie nke ọzọ nwụrụ okoma anaba n'okogo n'igbulu anụ onye a bụ ife melia tata ka a na-agba ọgbalido so na Onitsha na-agba ọgbalido agbasizi ọgbalido a nọ mkpụrụ ụbọchị ọnụmọ na igwe agba ọha so na ọ na-egosi na unu na-achụpụ ụmụ ife dị njọ ebupụgasị tata ka ị na-ebupụzi ụmụ ife dị njọ niile abụ ife dịkọba na-arọ ebupụ ya tata igwe wee gba ọfala egosi na ibe na-eme ụbọchị adịgo mma. O nwere obere okwu ndụmọdụ na-enye ndị na-agbagote nkịta maka ndụmọdụ na-enyefe bụ na anyị nwa bụ ndị nna anyị bụ ndị nọ na ya wee megide nna m kpọrọ m jebe ime ọja na-akụziri m etu esi eme ibe nsoro gbube ya bụ anụ wee lụọ na ya bụ otu ndụmọdụ na-enye ndị ụfọdụ bụ onye ọbụla ọ dị mkpa na onye ọbụla malụ nne ya na onye malụ nne ya malive gboo maka na ndị gboo nwere kaba si emie o ji abụ na ịpụta akapụ anyị mme ịbanye Egbenu ọba onye nne ya mebere nya bụ ife mechasị anya wee ọpụkọ ọ sị na enwe ya ga-anọchi anya ga-abụ anya ya so na onye nna mmadụ ga-etinye nwu mmadụ n'Egbenu ọba nna anyị ga-etinye n'Egbenu ọba ma ọ bụ na ọ tụchasị anaba olu oge ọ ga-eji na o nwere ike abụ o ji eje nya bụ ime ọbịa kụzieli ịmalụ ọnụ ọkụzili ike ịmalụ ka ị ga-eji wee batazi na ya bụ Egbenu ọba onye nne ya dị ndụ ọ ga-eto Egbenu ọba onye nne ya dị ndụ oge na-eso nne ya wee na-eje ma ọ bụ na nne ya kpọlị ya nne ya ga-akụzili ya ife na-eme ma ọ bụ na nne ya dị ozi n'Egbenu ọba ọ bụ na ndị ya dụrụ n'Egbenu ọba ime ive ike o nwere ndị Onitsha mesiri ive ike mana fada achọ ịpụta ka babanye n'Egbenu ọba nọ ive ike dị ebe a bụ ive ike onye Onitsha mere ive ike bụ ndị gboo bụ ndị okenye mọsịfụ mana abịa a na-asị na ụmụaka kịta na ọ bụrụ ive na-eme nọ nke bụ okenye bụ kụzielu ụmụaka mana nke nwa bụ onye bụ okenye ama mpụta ilo kụzielu ụmụaka ọ pụta kịta asị anyị na ebe ọ na-eme na etu esi eme ya na etu esi anyị esoli ebe ọ na-eme wee mebe fanụ gbado bụ ndị meta ive ike mee ive ike mepụrụ aka mme mana fada apụta anyị nwa na-apụta anyị wee na-anwụ etu anyị nwere ike ịnwa o wee bụ na ya bụ ife na okwudola onye a bụ ife nwere ike ime na-adịzi ụmụaka ọbụla ọdụ bapụtaba ndị okenye pụtaba ka banyere anyị aka ka edozi ya bụ n'ovu ife dị n'Onitsha da na-emebi ka nyere anyị aka ka anyị wee nwale gị ọ dị ka na otu ọrụ nọ unu na-eje outing ya akpọ ya ụlọ ọnwụ akpọ ọ bụ onye ọbụla ka unu na-ejele mba onye ọbụla bụ onye Egbenu ọba nwụ anyị ga-ejele ya mana onye ọbụla gafelu o nwere eji ọ na-abụ olue 78 akpa anyị maka ọbụlụgo okenye anyị ejele ya unu ejele nwaanyị mba
ọ bụrụ ife amaka nwaanyị ife nwaanyị chizu echizu mba anyị edeji nchacha onye ọbụla edeji sọrọ ivo ndị odogwu ebe a bụ ife odogwu ife a bụkwa ife ike ebe a bụkwa ife na-ebu amanwụ a na-amara etu o si ameme egwu ere akịta avụ evu onye isi onye azụ onye anyanwụ kekwana ekpele igwe Ọnịcha na ndị iche unu gbara ọgbalido tata ndụ ndị igwe ndụ ndị iche ndụ anyị nwa bụ ndị Egbenu ọba maka na anyị dị ndụ anyị wee kpere ekpele ma wee dị ndụ na wee kpekwele anyị nwe ekpele maka na onye iche ume ọbụla anyị batara bie ọ na-ekpele anyị ekpele ndụ ya na anyị nwakpere ekpele ndụ kpekwelu ndị iche kpele agbara na iri egwu kpelu ndị ọdụ kpelu ndị onye ọbụla bụ onye Ọnịcha anyị na-ekpele ekpele kaba ndụ ogologo wee na-akwado anyị n'ebe anyị na-eme ka o wee na-agara anyị ọfụma ọfụma afọkwa na anya na a ga-agba ọbara nke a ga-alịsịtara na udo dị unu agalizi ngosi na-egosi na anyị ife niile bụ ife ayala niile dị nụ anyị butugo tata o butugo ụbọchị adịgo mma ya na a ga-agba ọbara ọfụma ọfụma maka na anyị nwa bụ ndị soja igwe anyị agaligo wee bụ na ebe dị njọ dị si na anyị wepụsịla topụsie ụmụ ikoliko dị ya si nke na-etukwana nwata nwe ndidi onwe wele Ajuluchukwu Osaka nwata nwe ndidi nna m ọ ga-adịle nwa nwa Chali Osaka daalụ